N'anya ugbu a kịta ịhụ ka a na-ebubata anya bụ ozu ọnụ Ukehe dị na Enugu State ka anyị nọ n'ụtụtụ a na-ewetara unu onyinye ozu Pope Nwodo onye eji Junior Pope wee mara na Nollywood n'ụtụtụ tata bụ ụbọchị 17 nke ọnwa Mee n'afọ a bụ 2024. Ọ dị mma Stan Mary Paul afọ m ka ị na-ede ya na Nwodo ọnya bụ ekpere onye ọbụla na-ebe n'isi ya bụ nwa amadi tata. Ya bụ ozu agaala be nna Pope Junior Pope ugbu a wee si na be nne ya wee na-abatazi be ya. Ya dịka esi wee gwa anyị na ya bụ ozu gara ikwu nne ya, ugbu a ka ha na-achọ ka eburu ya bụ ozu wee batazia na be ya. Dịka isi wee mana ebe a bụ ebe a na-akpọ Ụwanị Amaka dị na Ukehe dị na Igbo-Etiti Local Government Area na Enugu State. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị, ọ bụ olili ozu nwa amadi na-eme ihe ejije Nollywood akpọrọ Junior Pope ka a na-eme n'ụtụtụ tata. Ndị enyi na ikwu na ibe na ndị ezinụlọ ya na-asị anya jee nke ọma. Na-agbara ugbu a gosiri bụ na ya bụ ozu abata na be ya. Ha na-abanye na ya bụ be ha. Please, photographers, I hope you do in sense. Great space in between, please. Come to me how you are wearing and find life bottoms and have a fresh.
Praise be to God, the Father of our Lord Jesus Christ, the Father of mercies and the Lord of consolation. He comforts us in all our affliction and thus enables us to comfort those who are in trouble with the same consolation we have received from Him. Let us pray. I cry to you, O Lord, respond. I cry to you, O Lord, respond. Out of the depths I cry to you, O Lord. Lord, hear my voice. Let your ears be attentive to the voice of my plea. I cry to you, O Lord. If you, O Lord, should remark against, Lord, who will survive? But with you is my forgiveness for this to the way you response. My soul is waiting for the Lord, I count on His word. My soul is longing for the Lord, that was man for the way. Because with the Lord there is mercy and fullness of redemption. Israel indeed will be redeemed from all his iniquity. The Lord be with you. Let us pray. Lord, hear our prayers and be merciful to your son, John Paul, whom you have called from this life. Welcome him into the company of your saints in the kingdom of light and peace. We ask you through Christ our Lord. Let us pray. Father, God of all consolation, in your unending love and mercy for us, you turn the darkness of death into the dawn of life. Show compassion to your people in their sorrow. Be our refuge and our strength to lift us from the darkness of this grief to the peace and light of your presence. We ask it through Christ our Lord. n'anya bụ ụka olili ozi ji n'ọkụ obokarị n'ọgụ a ọ bụrụ na ị na-anya n'ihe onyonyo gị ga-afụ ka ndị ezinụlọ ya si wee gbakọọ nne ya nọkwa ebe a
ma ụmụnne ya na nwunye ya na ụmụaka ya, ụmụ nwoke mmadụ 3 nọkwa ebe a. Let me see your ID, please. It is the greeting of right enablement of the United States of God. Well, my name of my service. When we are to play the Lana, we all have our living grace in the house. That is what brings us together here this morning. Friend, John Paul, of Ukehe, whose name they did not know until he died. Because of the majority of his living, he was simply known as Zubby Michael.
We also bring a lady who we are blessed to know his wife, and children, his mother, father, siblings, and peace and love. And so many graces and thanks that God will also O God, who alone are able to give life after death, free your servants from all from all sins, that we who believe in the resurrection of your Christ may, when the day of resurrection comes, be united with you in glory. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God, forever and ever. Nwanne ya nwoke na-achọ ka ọ gụọ ihe ọgụgụ. First reading.
ihe na-eme ugbu a bụ na ezinụlọ Junior Pope ha na-aga nwayọọ nwayọọ ka ha gafuru ozi tupu adọnye ya n'ili maka ndị na-ajụ ụkwa kedu ihe na-eme. Ọ bụ olili Junior Pope ka a na-eme tata bụ 17th nke ọnwa Mee n'afọ a bụ 2024 ka anyị nọ ugbu a na Ukehe dị na Enugu State. Ya si wee kwuo ihe na-eme ugbu a bụ ka a na-akpọ Linc State. Ihe na-eme ugbu a bụ Linc State. Ọ bụ na emechaa ya bụ Linc State ya bụ ọ bụ na ezinụlọ ya hụchaa ozu ya a ga-eburuzi ya bụ nwa amadi gabazie ụlọ ụka ka akara ya ụka ọnwụ akachazi anya bụ ụka tupu adọnye ya n'ile. Ọ ka bụkwa na be nwa amadi na-eme ejije Nollywood nwụrụ anwụ a na-akpọ Junior Pope Nwodo ka anyị nọ n'ụtụtụ tata. Ladies and gentlemen, recognize one of us who is doing it well in Nollywood. He's also here. Okay. Prince Nwodo is here. Permit me to welcome in a special way the man Kcee. The man Kcee is here. Kcee, you are welcome. Emoney. We are highly strong. We are proud of you. I will do something that will go on record. Ladies and gentlemen, I wish to welcome officially a strong member of Kubana Group. Where are you? Please, my trainer, special tent for special people. Please, the person in charge of this tent, please, I need your attention. The person in charge of the fans are not working. Please. Because we have been here in case. Praise the Lord when we are most welcome.
myself, Emoney, You're most welcome. Emoney, Kcee in the building.